Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m ọnụ. That video ị na-enecha kịta. That video anyị na-enecha kịta. Enwere ihe m chọrọ ikwu maka ya. I am not a fan of abụrụ m onye pụta awụ gịrị na ana. Mpụta nsị gị na jeje bulu ọfọ jeje bulu nke ame nke abụrụ m onye ahụ. Mana preserving the heritage and the tradition of Igbo culture and tradition, I am number one pioneer of that movement. Abụ m onye na-ebu ya n'isi, abụ m onye na-preserve the heritage and culture of ndị Igbo. Na-aghọta Igbo okwu m na-aghọta? Yes. Let us start from onye made this video eme first. Onye made this video because I want to ask you one thing. Ị na-eme the video ka imebe mmọnwụ? Ka ị na-eme the video ka imebe onye tide mmọnwụ? Ka ị na-eme the video ka iwe kacha cruise? Because I don't understand the intention of you recording this video and posting it online. Enwere ihe one man kwuru na video ya one certain no say na this our generation ayaghị busy ka not because na ha mere ajọ ihe mana because they have disrespected something they should have honored. I repeat, us in this generation ama mbi ka nka not because na ha na-eme ajọ ihe mana because they have na ha na-disrespect ihe ha kwesịrị ikwu ilu ogwu na ha na-awụ ihe ha kwesịrị ikwu ilu ogwu na ana. Onye anọ made this video, there is no difference between you na onye video lọtọ nwaanyị ti na internet. There is no difference. Achọrọ m ime onye ewu whether ni na-eje ụka ni na-eme omenala, mana as long as na Igbo onye Igbo and you understand the beauty of culture, you understand the heritage and what we try to preserve, you understand that na Igbo kept sacred things to be kept sacred. I don't know what to need funa na-eti mmọnwụ. And we followed, some of us followed in that footstep. Another meeting mmọnwụ. Mana onye gbana man very well. Ịmalụ m ọfụma. Ịmana ndị be anyị na-akpa mmọnwụ akpa. Anyị na-akpị ya. Machasị ya olu mgbe anyị ebi elimede. Imago awamji, all those things. Ndị mmadụ abịa na-ebulu mmọnwụ ha. Because I come from a very big, a very big honor, very small family, but I'm a very big honor. You know what? Both my mother's side and my father's side. And I need to tell Mongo, so some growing up, I felt that this is not my line. Mmanwụ si na ba apụta efi ya mam no mmanwụ si na ba apụta. Yotago. Mmanwụ si na ba apụta ya ma chike family ya wo ndị mmụọ gagalicha imogo that kind of thing. Ọ bụrụ mgbe efi n'elu ha garicha after they will line up na pala anyị gbim. Mgbe ahụ ụmụazị achụkpuchazi anyị n'azụ ụlọ mgbe ụmụ nwaanyị mgbe anyị nwezi ike nwoke isi enyepụta anya like this. But I was when I begin to know that na ihe abụ mmadụ na ha na-eti mmiri na mgbe ha na-aṅụ mmiri. Ikute mmiri ebute nri dosa na line up na palọ. Mmọnwụ ndị Anambra sita ya bụ na aga na-akụ bel kpike mego na-agụ n'anya bel n'ukwu na nkere wee ma na mmọnwụ na-abịa. Aya nọgidekwa dị ligide nwụcha mgbe ha jeje pịa ụtalị na village square. Hapụrụkwa in group jeje pịa ụtalị na village square. It happens. So okay, kind of family in Sinapata. So I'm not speaking about it. No, then I'm a fan of it. I'm speaking about it because I understand the thing involved in this. You may not know the implication of what you did. Man, let me tell you that in video chalia. This thing will make because this is an accident. Nobody prepared for it. You have accident. Obodo obodo. Mgbe no if you did somebody abia na like that phone delete here. Manaketa we pay much attention to internet growth, career, our moral and upbringing.
somebody I like onwe 2 million followers online. Mana ịbịa onye ahụ is leading 2 million people astray because nyanwa amara ihe. So you ended up colonizing 2 million people to behave like you, to think like you, to speak like you, because they like what you are doing, because you are actually feeding their eyes, not their soul, but you are in a way indoctrinating them into an ideology which they will also grow up tomorrow to mentor extra 2 million people that are still like you because they learn it from you. This is exactly the kind of train I know in Keta. Onye me video achọrọ m ịma onye bụ mana ịkọmitilo alụ sacrilege abomination. On no account would you have done such thing. Ị kwesịrị ime ya. Ọ na that mego, yes, you caught the camera when you caught it in the act. This is obono in a movie terms or in a cinematic standard. You are at the right place at the right time. You caught the action at the right time. Mana in this scenario now, Baba, you did not catch the action at the right time. You caught abomination happening at the right time. So what you are supposed to do is to delete it from this thing. Called abona a mockery tomorrow. Because now, and while ending where retentive memory, when they have a picture, that picture don't leave their head. Also, again, no 10 years later, half of the time and on your unlike somebody like me, when I have my mother safe in Europe. Now, so because I in a bid for us to know something daily in the Igbo, in a bid for us to still maintain our legacy as in the Igbo and as to preserve our heritage and culture as in the Igbo, there are some things we shouldn't be doing. There are some things we shouldn't be doing. This is a disrespect to Hindi Igbo Jide. Because now, each time we unu bido this time of thing, apata nwaanyị fo nya nwoke oti mmọnwụ ọmụ nwanne ha je kwulo ka ese foto eji check, go back to your village or tell your father ọbụna mpa gị bụ onye tiri mmọnwụ, ọbụna mpa gị bụ onye mere mmọnwụ mgbe ahụ. Ịgwa m sị na onwego foto mpa gị se wete mmọnwụ o mpa gị ha se na mmọnwụ ụmụ nwaanyị kwụ ha n'akụkụ. Despite us knowing that yes, most of our fathers still mmọnwụ mgbe ahụ, because this is their measurement of ito ikolobia. This is their measurement of ito ikolobia. So most of our fathers still mmọnwụ, and most of them were able to take pictures mgbe ahụ. Now, you take each of those things. Did you ever see mmọnwụ with nwaanyị? Mana kita nwa na-esezi tin ugwu anya eme video mmọnwụ pụtazia na street nwaanyị na-abụ ya ego. That is not what we are meant to be doing. Ọ dịrọ nọ mma ka ịkpọ ihe ka ịkwanyelu ogwu tu ihe ndị mmadụ na-akwanyelu ogwu. We should stop giving to the dog do not giving to the dog what is holy. Ihe dị asọ ka ara tụpụzi n'ala ya nkịta. Ọ dịrọ nọ mma hụ ha. Emekwa nwoke ka emere ibe mana for you that did this video, you just so suddenly posted it already and the video has gone viral. But you should amend your ways. Imana amara amame have to sometimes do a retribution. Ask for forgiveness in other way you can and amend your ways. Koda bunalogo yamala ahụ. Mana enwere one thing somebody taught me, say you cannot run into shrine by mistake and say no nwere ihe pikili wepụta. Whether you like it or not, spiritual things control the physical. Just like the way you say the church, you think that nothing is happening to you, something is happening to you. Like when you babata na church, something happened to you. You babata na shrine, something happens to you. Take it or leave it. Yotago. Take it or you leave it. That is the will see where something has happened to you. As for you doing this, but you do not know. So like I said, change your ways and this should not happen again. Kodekwa Namboza. Bye.